Di m si m kwụsị ọlụ m na-alụ. Ọlụ anyị na-ekwu maka ya, ọkwa di m chọtara m ya o. O wee nọgidezie si m kwụsị, m wee jụsị na mama nkwụsị. Di m a na-agwa unu maka ya bụ nwoke fụrụ m like amụ n'ụba m, amalụ m mma nwaanyị rinne. So mbata mụ na ya na-abọ bili, anyị na-ebi n'udo. Ọ sị bụ nne na di enwesịrị ndị celebrities ya na fa na-abọ na-akwụ. Do you understand? And then fa na-abịa bie fa bịa na isie nne nyefa. Ya na fa na-abịa bie mgbe ụfọdụ fa sị ka fa were be die wee mee fim, achọ lụfe ego. Ya esi elufe n'ime elufa nke a na elufa nke a. So wee ruo one day na o nwere onye fabukulu kwesịrị ịbịa bịa art something. Na the person abịarọ, ya ọ cancel late. One of the guy wee bịa wee gwaba di esi ya na nwunye enunwa fit no description of onye facho. And na nwunye enwe ike ịba ọfụma, ya hapụ ya ka o mebe film na-akpata obele ego ịmago solufa na-eme those things. Osi di esi ya osi ya yes, na this girl a na-eche na exactly etu nwunye dọkọdụ. And then ya gbalụ nwunye na ọda spoken na o mere nna na o mere, ya hapụ ya ka o mebe ihe anụnwa na ọ ga na-ewetakwa obele ego n'ụlọ ịmago ndị friends ya na-agwa ya. So di ekpọkwa another friend o nwekwa ebo ndị na-eme film. Ọ sị ya na ọ dịkwa m is a good idea na nwunye ma in fact na ọ ga-eme ya ọfụma, she will do this, she will do that. So di wee kpọnya wee gwa bịa sị ya na nnekwa ihe ndị friends ya kwụ not interested. Ya wee sị ya yes na ha dịkwa interested, na ya ga-like ime. A wee kpọli ya wee nye ya akwụkwọ that day maka for few days ka eme the movie. Ya wee gụba gosi ya wee jee wee art. Ọ sị m ihe a gbalie isi. Ya melụ nya art si afa na-eti si ama na art bụ nya sifa mba like ya do very natural ya na. So the movie ga nnọọ far. Ndị mmadụ bido chụba kedu onye ọ bụ, kedu ebe o si, maka na ya tụpụrụ mmadụ ma mma nwaanyị dị ọcha na-ama. Ọ sị m ọkwa etu ahụ na-ebidokwe art ba a na-ewetazili role ya na art na-eweneta ego n'ụlọ dị edo happy, ife niile na-aga ọfụma. Ọ sị m nne anọgidezi ọdụ ka akọlọ mgbarịmgba ọlụ si n'elu si na ana na-abata. Onye nke akpọ ọnya na ya na-edeli, onye nke akpọ ọnya na ya na-edeli, efe edute mmadụ na-enetelefe ụmụaka anya. Even na ya dị ime art kwa ọga ọfụma. Ọ sị m na ya anọgide zikwe one day because na-ebidogoro ịmagoro mgbe ụfọdụ aga na Lagos gaa Abuja Jemena Jemibia. Di akpọ ọnya sị ya na ya chọ ka ọ kwụsị. Ya sị ha kwụsịkwazịa. Ọ sị yes. Maka gịnị kedu ife mme? Ọ sị ya na ya chọzi. Ọ sị m na mgbe ya na-agwa m ihe a, ya na ya alibago etinyebego face ya na iru like a cover page movie. Di ya asịkwa na ọ ga-akwụsị. Ya wee sị ya maka gịnị? Ọ sị na o nwere na ya dọsị comfortable with it na ya chọrọ ka ọ kwụsị. Ya wee sị ya mba o. No nwere ife ya mee, it's not like na ya mee mistake or na ya nwere ebe ijidere ya or na why will I stop? Ọ sị ya na ekwugo onye akwụsị. Ya wee sị ya na ya ma nkwụsị. Ọ sị m na obidokwa isele ha okwu o. O bidokwa isele ha okwu. Di wee kpọọ ndị be ha na-aba bagide. Papa ya wee sị ya nya bịa na ihe a bụ ihe a ga na wee kalịa. Ọ bụ ife a ga-ekwu na phone. Akwanya ya fa wee ka abasa ha ejefu ndị be ha. Ọ sị m na mgbe ya bidoro ime ihe a nya ọdụ ndị be ha ka onwe ihe ha tụtara. Ịmagodu nwa gị nwaanyị bido pụtaba n'iru akwụkwọ tọ na ọbụlụ actress. Ịmagodu mepe ọfụma na-ekwu maka ya, ndị mmadụ na-respect fa na village. Ịmagodu na faso na ndị na-apụta n'iru akwụkwọ na art movie na-eme na ndị be fa was very happy. And then ya bidozi na-emetụ ego aka na-enyekwu ma ndị befe onye ọbụla dọ happy ma die na ya edobekwa ego ezolu di ezolu no out of nowhere jealousy na ya chọzi maka na ọfụzi ka si na-emove. Ha wee lụọ. Papa ya wee sị ya kedu ife bụ your reason? Na fa chọrọ ịma ife bụ your reason iji wee sị ya kwụsị maka na nwa ya nwaanyị ada art bukwe movie na ọkwa gị nwa si anya atiba na ọkwa ndị otu gị na ndị otu gị kpasịrị ọdụ unu mma bifu na-ewe tinye nwa ya nwaanyị ụlọ kịta isi anya kwụsị na onwe no kọdụ na onwe no choice nke ezode. Ọ sị edi adrọzi comfortable with it ya adrọzi ya kwụsị. Papa ya wee sị ya na ị ga-enye reason. Number 1 na ị nwere reason. Number 2 o nwere ife ọzọ ị nwetara nwa ya ga na-eme ọ ga-eji na-ebitu ego aka etu o si ebitu kịta ka ọ na ọnya kwụsị ka ọ nọlụ n'ụlọ. Ọ sị enya kwụsị ka ọ nọ n'ụlọ for now until ya figure out ife ọzọ ọ ga-eme. Papa ya wee sị ya na ya ghọtara ebe ị na-eje
ya ghọtara na ya ma nsọpọtụ ka nwa ya kwụsị. Ole si nwere ọlụ ọzọ ị ga-enye ọ na o nwere reason iji wee chọọ ka ọ kwụsị na ụdị na ha sị anya kwụsị. If not, n'aka ha pụọ anya dat na ha nwere ike ịsọpọtụ nwa ha ya kwụsị bịa nnọọ nọla ana n'ụlọ ebe ọ gago this far na onwe ka ọ dị. Ha wee naba. Ọ sị m obidokwa isele ya na di ya okwu. Olu ụbọchị nke nna anyị ejesie na-abata. Ọ sị ya ọkịta ka o ji abata ka ya kwuo okwu ụtụtụ onye ụla for the first time. Edibe dị ọla dịsie. Ọ sị m na olukwe bọsị ọzọ anyị ejesie na-abata ka ya kwugheri ọnụ ga ọkụ ya kwuo onye ife ọkụrịa ihe akụsị anya na ya fụrụ ụzọ itinye ife ezigbote ife for the first time after the ụlọ ọmali ya. Na o nwere enyi ya nwoke nyafụrụ ebe a na-eme movie one day. Ya na ya na-abụọ gakọla akwụkwọ ịghọtago like ọ bụrụ enyi nwoke na fa na-esi Ibongino. Ya mara na ọ nọ na ọbanye polis ya polis inspektọ ka ọ na-alụfe ekenesie nnọọ si onwe nsogbu nya gwa ya nke nwa nke m ịmagolo ụdị ife ahụ. Ya wee kpọọ the guy wee sị anyị a chọrọ ife ya. The guy wee si oke nya bịa ka ha fụ wee ebe ọ na-alụ ya wee jebe ife ya na ife di kụrụ ya wee kọsịalụ the guy na-eti si ya mba na di enwero right na di enwero right o mekwu ya ọzọ nya gwa ya ka a kpọchie ya. So ọ sị m na ọ bụrụ sọsọ di ka a na-aya na those two friends ndị tinyerie ya ndị di use nya wee bido bịazikwuo na-agbụ ya mgba ebe ya na-eme fim ya megharara fa abalị ya mba ya megharara fa abalị ya mba ife ekwesịrị ịbalị ya mba abalị ya mba ya metegoro fasti na ya metere na ya mara ma di ọkwụlụfụ ụgwọ ka afọ ifefa kalịsịa nnọọ amụrọ m bikos na ya na-suspect na ọfa nwa gwalụ di etu o si move ịmago onu di jealousy dị ebe afọ ịgaba agaba nsogbu ikwulu ofu ebe nsogbu na-ajụ ọnya na ya ga-asị na ọfa nwa gwalụ di ya kwụsị a distance ịghọtara na bikos ịmago onu abịa tile gị anya ikweghị ebidozie control gị ma achọzi ka akwụsị gị ọkwa ịghọta ebe m na-eje. So the guy si ya na ndị afọ ya don't worry na ya ma ife a ga-emefa. So ya wee nata wee kpọọ di wee sị ya na ife ya ama nteki na marriage ma ya na-eme fimo na ha na-eme fimo ma ya nọ n'ụlọ ma ya nọrọ n'ụlọ ma o nwee ife a na-alụ ma o nwere ife a naghị alụ na ofufe ya ama nteki na any marriage bụ abịu mmadụ tie ife. Nke a bụrụ gị mistake. Ị try anya next time ịma na ị chọrọzi this marriage na ya ma nteki for any man ọkwa ya bụrụ the best man on earth na ya ma nteki mmadụ ịkụ ya ife ya enwekwana ya nwa next time ya ga-ahapụ nke a ya kpọọ ndị be ha gwasa ndị be ha ya wee gwasịa anya that day na ọ tụchapụ ọdụli ọnụ ọtọ na ojewelu mesie batasịa na o nwere ife megide ka fa nwee peace oles ọ kwụsịrị that film ọ na-eme na ya ma na ọnya nwagwara anya bidie na etu afọ ya ti wee sị anya bidie ka a sikwa wee na-asị anya kwụsịa ya wee sị ya na eziokwu na oge nwagwara m bidie mana ịkọntrolu m etu mba na ọ bụrụ na ị ga-achọrọ ya ọlụ ọzọ ga-efe chie money like this ọ gị kwuo ife ya mere ya ga-eji wee kwụsị ya fe kwụsie nye olukwe bọsị ọzọ sị m die wee kụkwu ya na nke a bụ n'abalị ka o ji wee kụ ya ife wee kwụsị anya ya wepụta ụtụtụ wee kpọọ the guy. In fact na ya kpọọ the guy n'abalị so ọ pụtazi ụtụtụ the guy land ya kpụrụ di kpọchizie di afọ wee sitie di down wee gwabie okwu ya ka di nọgide na ọfụrụ onye ga-ebele ya wee gwabie okwu wee sị ya na the next time ọ ga-emetụ the girl aka na di ya amarọkwa na ya maara the guy mba di ya amarọ. So na the next time ọ ga-emetụ nwunye ya aka na ọ mara na ọ criminal ha ka ọ bụ ya ga-ala ọkụ ya ọ bụ wupie court ịghọta na. So di wee sị na ya chọzi maka na the guy si ya is better na esi nwunye gị na ị chọrọzi ịda na ịkụ ya ife na ọ dụrọ acceptable at all be na-akụ nwunye gị ife. O wee sị na nsogbu adọrọ na ya chọzi o wee natasị na ya chọzi ya sị ya na nsogbu adọrọ ọ sị m di wee jee weta akwụkwọ ha na-abọ ga-eji wee gbasa na okwu ha dị na court now like na enyego ha date ha ga-abịa for ịgbasa asị di na nwunye. So ọ sị m ya wee nọrọ ana na-eche ihe a ụfọdụ na-asị ya na ọ chọrọ iji maka movie wee gbasa marriage after all na ọ dị etinyele etu afọ o si tinye ka o si wee sị anya pụtakwa na o kwesịrị respect di na o kwesịrị ịna ife ya na-ekwu na o kwesịrị nna na o kwesịrị ibie ndị a bụ side ya ndị a bụ from their husband side na-ekwu nke a then ndị side ya wee na-asị ya na di nwere right ịkwụsị ya ime movie
na ya nọọlụ onwe o tinye na movie ọ na-efe echi money na ya na-eme ọfụma na ihe a bụ out of jealousy. It's not like na o jide ya na nwoke. It's like na o nwere ajọ ife ya melie. It's not like na o nwere ife chenjele since ya bidoro ya. No, no, out of nowhere anya kwụsị na o nwere right control life ya like that. Afe gatago ya happy ọsị na ọ chọọzọ ya happy ya and then na kịta na ọ bago ntie ife na nwoke tibere gị ife na ọ ga-etigide gị ife forever. Ọsị m nne n'ike gwụrụ ya na ya mara ife a ga-eme. Ụfọdụ na-asị ọ bụkwa na ọ kacha ọmara eje ya jee yọọ die ka ha withdraw divorce ka ọ kwụsị ime movie entirely o. Nọzala na n'ụlọ until di ya come up with ife a ga-eme. Na-esizikwa m ochu zulu ime movie over marriage. Ọsị m ike kwụrụ ọtọ gwa ya. Ọsị m nne ịgwa anyị eziokwu ịkwụsị ime movie a na ya chọrọ ya. Na ya chọrọ ịkwụsị for any reason. Na ya na-eme ọfụma na ya na-aga n'iru na o nwere ife ameludi o nwere ife change in just from nowhere out of nothing. Na onwe ka ọ dị na ya kwụsị. Ahụ ya tago kịta anụ everywhere na-akpụ ya ọlụ ya na-alụ ego na-abata na-emove everything na-aga ọfụma. Kedu ife ya mere? Ya chọrọ ịkwụsị. And then ya chọkwa ịlụzu marriage. Mana asị anyị aralụ ya ga-alarụkwa ị na-eme movie ya na ya wee sị ka ya mara ife ndị mmadụ lụ. Kedu nnọọ ife ya mere this guy? Na ya mụrụ nnọọ ife this guy iji nọgide nnọọ na ya nọkwala onwe na ya mara the joy of all these things, the money, people, acting, and then ya fall go so much in love with this acting. Now this guy chọrọ ịkwụsị ya. Ọ bụrụ na ya kwụsị kedu ife ọzọ? Na nwere ife ọzọ ya ma ya ga-eme ya ga-adụ happy because na ya dị very happy na this acting. Kedu ife unu si anya mee? Ike gwụrụ. Nne ike gwụrụ. These two things is very important. Mana ife ekwere m nghọta bụ the reason. I need to know ife bụ reason di ga-ejirezi chọ ka ị gaa n'iru with acting because na onye bido this acting of a film. Ife mezilo ji wee change your mind ya ka m enwere ike ịghọta whatever it is. O needly discuss ya with you. Then ọ bụ nọ ife ị na-eme adọrọ mma efix enye. Ọ bụkwa nọ ife ị na-eme ya affects efix enye. Mana ọ bụ nọ fear of unknown. I don't know etu o si feel na ọ ga-adụrụ gị easy to stop. Regardless na onye nwasị gị bido. Yes, I understand that. But to stop maybe enjoy the money, the fame and the other things. Ọ dụrụ easy. And ndị bụ unu kwogodo azụ. Nna m ọkwanụ m ọ bụ na ị prefer your marriage more than your career, then you quit your career and face your marriage. Ọ bụkwanụ na ị prefer your career over your marriage, then nna ike gwụrụ m amụrụ m ife m ga-ekwu ndị be anyị tii n'ọnụ n'okwu a. Ọ bụrụ gị kedu nke ị ga-eme, your career or your marriage? Chai, ike gwụrụ. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.